ike na mma amenje sefu aka na njọ omegbu nwa mmadụ ibe ya lọta na ị ga-akwa ngaramara omemma jisi ike na mma omenjọ sepu aka na njọ omegbu nwa mmadụ ibe ya lọta na ị ga-akwa ngaramara omemma jisi ike na mma amenje sefu aka na njọ omegbu nwa mmadụ ibe ya lọta na ị ga-akwa ngaramara omemma jisi ike na mma omenjọ sepu aka na njọ omegbu nwa mmadụ ibe ya lọta na ị ga-akwa ngaramara ibe amala mana n'ụwa ibe amala mana n'ụwa onye ọbụla sefu aka na njọ na-ebute ngaramara o nwere ofu nwoke a na-agba aka ji akụ n'obodo ma nya bụ aka ji akụ nwere ego obodo na-erubere ya isi ma ya nwere ofu nwatakịrị a na-akpọ ibe ebunam dị na nwata nne ya wee nwụrụ adekwu na nne ya nwụrụ anwụ nne ya wee nwụrụ kwuo werezi onye enyemaka o wee gbakwuru na aka ji akụ nyelu m aka ji akụ wee duru ibe ebuna vana bụ wee bili mana ibe ebune nnekwu nwa na nne ya nwere anarị nne o wee bụrụ maka iri ihe ka aka ji akụ ji dulu ya zụba apụtaza n'obu mbọsị aka ji akụ wee gbawa ibe ebunam ibe nwa m zikọma na nna gị ka njide ya kpali m oke na nna gị ka jide maka na mgba nkịtị ndị ilo mmadụ analiga na nna gị ibe bụ na-ewedula aka ji akụ wee kpali nyoka na odebe vanabụ wee biri vanabụ na-ebi na udo babili ọrụ 15 ibe bụ na-etopụta wee si aka ji akụ na mmezughị ibe ji mmadụ eme achọrọ nka nnaghachi ka nnaghachi na be nna m ka mbido na nwe m wee chọwa aka ngara n'ụwa aka ji akụ wedu onye ụlọ ibe bụ na-ewe n'aba nne ya apụta n'ofu mbọsị ibe bụ na-ewe jekwuru aka ji akụ wee si aka ji akụ nyeghachi m na nna m ka nje kọwa olugbo na nna m ịmakwa ibe aka ji akụ gwali ya bụ ibe ebunam ma dịka ekpochepụta ngwa ọwa vava ana nna m nyelu nna gị ka ị na-azọzi ọzọ ibe bụ na-echiri ndị ọlụ wee wunye be na nne ya ka aka onye ọlụ aka ji akụchiri polisi gbachie were polisi kpụrụ ibe bụ na ụkwụolu ndị na-alụlụ ya ọlụ ruo na polisi kpochie ewee je na kọtụ ka ekpebe ịmakwa na-elulu na kọtụ aka ji akụ wee kpegbue ekpe ikpe a na ndị ichie aka ji akụ wee kpegbue maka ịma na ikpe mala eziokwu na aka azụ dị n'ime ya ewe ije n'ụwa ka anyị na-eje ọkwa anụta akala eze jeji si na eze bọla anụmanụ o nwere onye nwere ntị ịtọ ebe ndị ọzọ na-enwe ịbụ ahụ ebegburu ibe egbu nne na nne ya ibe nwa mama wee bebe
bọọlụ nna m ugbo onye nwe bọọlụ nna m o onye nwe nsabụlụ ka m kpọrọ nna m ụziela inye agbalị mbọ wee narịba na nna m o aga m eje n'alụsị ebe ọ bụ na kọtụ ekpego ndị isi ekpeche aka ji akụwa ekpegbuo aga m ekpegbu n'alụsị ọ bụrụ na okpegbuo n'alụsị jezie zuru ike ụwa m egwu enu na-atụ m n'elu ụwa ibe egbu n'ebele na alụsị ịmakwa na-emesịrị aka ji akụ wee jee na ana nna ibe egbuna wee lụọ anya ụlọ elu o wee lụsa ụlọ elu lụsa ụlọ nna mesịa lụkwasị ọzọ lụsisi ya ụlọ wee ka nye olile mbọsị mkpọghe ụlọ nwanne ewepụta mbọsị a na-akpọghe ụlọ ibe egbu nne nọ n'akwa alịrị ibe egbu nne nọ n'akwa alịrị ebe aka ji akụ na-eli olili eriketa olili egbe eluigwe wee gbagbuo aka ji akụ gbagbugwo onwe ihe nwoke na nwaanyị anọsọ ndị polisi n'ọsọ civil defense n'ọsọ ndị vigilante n'ọsọ igwe mmadụ n'ọsọ onye mmadụ ụmụ ụwa n'anya ibe mere ma na anụ ụwa ibe mere ma na anụ ụwa onye ọbụla sepụ aka na njọ ome mma na amaghị ya na ome njọ na njọ ya na omegbu nwa mmadụ ibi ya ị ga-akwalele ngaramara ekene bọọlụ okoye nwata kwọcha aka na mọbịa akwa pak limited odogwu ezoghị n'ala ekene nwanne m ga-adịrị gị mma n'ala ekene nwanne m nọ ga-adịrị gị mma n'elu ụwa anyị na-ekene n'ọgụgụ ha Samuel Nwokoye odogwu oje na South oje na Amabia Izuchukwu Nwankwo akụ nwata n'ọmụ Easy Model Investment onye ọma clearing and forwarding nyaka eji malụ odogwu Izu Model ịbụ onye ọma mama ụlọ gadịrị gị mma Kelvin ekene ife bụ ike ekene nọ gadịrị gị mma Overman onye ọma iwela oye ka o si eje ezigbo m dalụ nụọ nọ ga-adịrị unu mma ekene dịrị Emmanuel Chukwudị nwanne m akpụlụ onye nwụrụ na anụ ọka na ọgadịrị gị mma ebu Sherman Sudik Security Sudi akpụlụ onye nwụrụ na ọgadịrị gị mma mama mma jisi ike na mma mama njọ sepụ aka na njọ omegbu nwa mmadụ ibe ya lọta na ị ga-akwa ngaramara omemma jisi ike na mma omenjọ sepụ aka na njọ omegbu nwa mmadụ ibe ya lọta na ị ga-akwa ngaramara mama mma jisi ike na mma mama njọ
sepụ aka na njọ omegbu nwa mmadụ ibe ya lote na ị ga-akwa ngaramara ome mma jisi ike na mma ome njọ sepụ aka na njọ omegbu nwa mmadụ ibe ya lote na ị ga